Can you jump and know about you? Can you just talk from my table bell? Judo be a woman go. Why you say, Can you jump and go like the Can you just tell my white table bell? He said, I know your Margo. Why you say, William Alison and no be mother go by your mamma. Nandi Lebuni say, call Lucinia Zilia. No, Obodo kenezo mago, kenebezo mago, kenebezo mago. Iso na nobi. Obodo kenezo mago, kenezo mago. Obodo kenezo mago. Iso na nobi. Obodo kenezo mago, kenezo mago. Obodo kenezo mago. Iso na nobi. Nonya keja modogo oyibi se na nobi abadoku ni na-ekwu maka gị ibi na-eme orika onyocha odio fele maka na ibe onye na-eme n'elu nwa n'obodo ya malụ enugo nule ya oyimo anyị machasi yo ị na-eme njọ n'elu nwa oyimo anyị machasi ị na-eme mba obodo gị na-afụ maka na ozi a na-akpọ ezo mmakọ nwere ibe ọmọ na-emelụ obodo oise na n'obi onye ọcha gụwa niile achịja ajụjụ si onye bụ dị ise n'ise mma nwaanyị na-akụlụ ekwe ngwa gezie tiki mmalụ odogwu owu chacha Robu Chifu Jude obi agwụ ịmago obi digbo n'obu ise n'ise ofu nwa iji wekwela ọrịa ibi na Amerika na n'obi ise n'ise ije mmụọ onye agbọrọ ise n'ise bụrụ anụ ụrụ ji m na n'obodo gbalụ ọsọ na mụrụ ya ka esi amụ nwa na n'obi oto na-egwu Chukwu na-emezi ibe iko ise na n'obi ife emegwọ na gị Jude Obiagwu mmanwụ abịa amụrụ ya n'obi Chief Samuel Obiagwu eze abada eze nwayọ mmanwụ na-atụ egwu onye ọcha kedụzi eze abada nwa kedụzi eze abada onwe mmanya luo ụwa ọ nọrọzi anọbụ ibe na-emebi ihe mebi nọ na-agọlibe maka na ibe na-emebeghị ụwa na-eli nlibeghị na nwa gị nọbụzi odogwu kedu elili ma ọgbọ bụrụ ise n'iso Mrs. Rose Obiagwu katụlụ ọgụ ụmụ agbala nwaanyị ekene emiyo nne na-eto ofe dị mma ibi na-eme ọdị anyị mma ọnwụ egbuchukwa na anyị chacha chọkpalịlị m ugwu ji ise n'ise Mrs. Jude Obiagwu nwa febo nwaanyị eletrik ụmụ agbala yori nwa kedu elu ụmụ nwa Chukwu nyelu gị maka Jude Chukwu daalụ ise dunia n'ọkpụ ise dunia ka m na-akpọ ebe onye nne ya bụ odogwu nne n'ụwa gaburila odogwu tobe na-egwu Chukwu emesịa n'ụwa ya n'oneyi n'ezienụ nne mụrụ n'ilime owu ọkwa Mrs. Victoria mee owu oji nwa ya
a na-akpọ ya nwanyị ọma gaba n'ilu oriri nyere anyị one n'ụwa n'ọdị anyị arụ mma n'izụlụ nwaanyị ọfụma ịma na-ekele onye nyụrụ arụ n'ụwa ekele onye nụrụ isi ihe maka banja nọ n'ọlụ ọ bụrụ maka onye zụrụ ise n'iso Master Chief Emmanuel Yezu Daku Odogwu ise na-ekele ihe Chukwu gọzie ihe onye mma dị na nwunye gị nwanyị dị mma ngozi na unyere ise ka o ji eje ya ka o ji aga n'ilu ọkụ na ụmụnyelu na-ewu owu Chukwu gọzie ruo ndị nsọ obodo kene ezomọgọ ngwa kene ezomọgọ obodo kene ezomọgọ sebise na n'obi ịma na mgbọ gị ise na Holland ọ bụrụ underrated mgbọ gị ise na South ọ bụrụ akụkọ ochie maka na nwanne m agago obodo 21 countries n'ime ụwa niile jee kpatasị ego oyibo na-eme ọgọ ise worldwide ise worldwide oyimo ise worldwide onume kene odogwu abịa fire na mosiki oti egwu nwa prọfesọ nwanyị ọkwara ụba kwala ọ na-enweta m n'arụ ikirisiali Jude Obiagwo ịmanụ na nwere ndị Chukwu nna kpachapụrụ anya never nice physique every year young oyimise na n'obi odogwu ekene mi ezigbo mmadụ na-apụta n'arụ confirm okwu ngwara gị na-eze obi nwa n'ụmụ ojii asị m na unu ga-ejeriri gọọmenti haus na federal je na-ebute ego welu na-eme obodo mma onye ọjọọ onye a na-egwu na o nwere ibe ọ na-eme asịrị adị egwu na nkịtị owu ekwube na nkịtị ọ bụla ịga aja mbene mana m akọzi aja mbene otu nke obi chacharu ị na-ekwu eziokwu maka na o gburu efi enye na ụmụnna ya ebi owu ọ na bụ onye ga-etuzi nye ọgwụ efi owu maka na o tiri aka egboro iche afanya dị n'okwute nke mere emegbu onye mma n'ụwa n'ọnya ka o ji agaba oyimise na nnobi ibi na-eme edola anya owu nwanne m gaba n'ilu eyi prọfesọ ise akarịgo limited maka na ego ya enwerezi limit importer and exporter cup ise o letara na 2011 ọ chọbigo oge eji gbara obodo Krismas o wee gbadaba na Asaba jee lụọla anyị ebe anyị na-enwe aṅụrị ebe anyị na-achụ hypertension ebe anyị na-eme ebe ike ọ makakwa visit event center ebe anyị na-ele olili ebe anyị na-enwe aṅụrị ụdị mmanya ọ bụ na ị chọrọ ebe anyị na-enwe aṅụrị ị chọrọ ịta bọga bịaba ị chọrọ ịtakwa shawama ebe anyị na-enwe aṅụrị ụdị nri ọ bụ na ị chọ na ebe anyị na-enwe aṅụrị nri ndị ọcha dị ya ebe anyị na-enwe aṅụrị ị chọrọ ịgba night club ebe anyị na-enwe aṅụrị nwere ladies night nwere Las Vegas swagger night nwere love hour ibe niile na-eme ibe niile na-eme visit ebe anyị na-enwe aṅụrị ọkwa na Asaba ka ọ dị obodo kene ezomọgọ kenebe ezomọgọ kenebe ezomọgọ ise na ise na n'obi obodo kene ezomọgọ
ezomogo Sadize na nobi obodo kene ezomogo Ngwa kene ezomogo kene ezomogo Sadize na nobi Ekene na katon bunye ndị oyiya ndị ya na ya na-adị na mma ndị na-eme ya ọfụma ndị ọnụ ruru n'okwu ndị agbalagba n'ịma na-ezu ụka aha wish emechi ya obi ebido ife abịalụ Chifu Chukwu ma elozie ibu nwanụ na ndazi Ezomogo na South Africa inyere ụmụaka adazi scholarship to university level igwe wee lezie ego anya wee chie echichi chie ibu nwanụ na adazi megide ọgọ ndị South chie ego Ezomogo mma nwa na 12 Chikobi Ekene onyocha ndị ọnụ ruru n'okwu ibe emekwana Tipu Titus igwe aka eze omenanya nwanụ n'ọsụmohu ibi na-eme n'ọsụmohu na omerụba ncha n'anya obodo niile wee gbakọ aka ọnụ alụti ego eti ego eze omenanya nwanụ n'ọsụmohu nwanne m oge ngaba n'ilu ndị ọnụ ruru n'idokwe gị ije one n'ụwa gị arakwa n'ọgọ Olisabiri igwe na-akwụ ụgwọ ọ na-eji ụbọchị acha Chụọlụnụ Chifu Chidi aja mma Wokulo ọkarịsị na nnọọ odogwu abịa Ọgazi amaka mmụọ ejiro ya akọ mmụọ Ọgazi na nnọọ onume kene ya odogwu n'ịga n'ikechie Ọgazi na nnọọ ibe gị mara gị na nnọọ bụ ọchụ udo kama ego ga-eso okwu nyela skadi gị owu jisi ike n'ọgọ etikwukele ụwa ya kwụrụ ụgwọ Philanthropist ndị ọnụ ruru n'okwu emume anakwanụ na michie chọba Chifu Chimezie Nwankwọ odogwu isi eke na michi onume ekele ndị gbọbụlụ obodo oyibo na michi obodo dị iche iche kwa na-ekele ya isi eke na-ede mma tinyekwa m na bọjetị isi eke ndị ọnụ ruru n'okwu ọkwalịgbo mmanwụ na-atụ egwu Chifu Emmanuel Okolio ahabapụrụ na nkwụ okoko ahaba epuo na nkwụ n'ụwa odogwu mmanwụ abịa n'ime ya onye ka oji abụ ifesibe ike na-abụ ichi igwe akpụọ gị na fonu ahaba bịalio ogwe na-akpọ ahaba kala aka ibi na-ehe eriri nne ndị ọnụ ruru n'okwu ọka osime jụọlịnụ Chifu Ekene ajụ nwa ka m na-achọ mmanwụ ndị ilo wanụ ọfụmụ awụrụ Ikemba wanụ ọfụmụ awụrụ udogwu abịa osisi ọma mmiri mkpụrụ ọma n'ụmụ awụrụ bọkịta eze abụ ojuru n'ụmụ awụrụ Ikemba wanụ agara aga ijiri aka nụọ ịgarịrị ibe ọ na-eme n'ụwa Ikemba ụmụ awụrụ jihe n'ọrụ ise kenebe Ezomogo gwa kenebe Ezomogo Sadize na nobi obodo kene Ezomogo nwanne m kene Ezomogo obodo kene Ezomogo Sadize na nobi obodo kene Ezomogo kene Ezomogo kene Ezomogo Sadize na nobi obodo kene Ezomogo kene Ezomogo Sadize na nobi obodo kene Ezomogo ibe menaye oyi ibe menaye Sadize na nobi